ife m fụrụ kwuru maka ndị Igbo ofu onye nọ na wọd ka ọ nụrụ ka nna agwa ndị BBC ka ha bịa pụtasị m ma ọmịmụ biko na fa ga-egbukwanụ m na ha ga-eme m nka nsị ya na ọ bụ na m fụ na m ekwurọ na ọmụnwa na m fụrụ na ọgwụ dị na gọọmenti haus ọmụnwa sevụl Anambra steeti na ọgwụ that 8 years ọ na-enwere ife ọbụla a na-eme na ọgwụ ka etinye na flagpole tinye ọgwụ na flagpole nka ya na ike tinye ọgwụ na coat of arm dị n'elu tinye ọgwụ na flower pot ọ na-afụsịrị ama ifefa na-eme mụwa jiri nwa arụ ana withdraw nke a mgbachi nkịtị gịnị mee onwero ndị Hausa kedu afa Atta all during the time of Atta ketinye ya bụ a push mbano bidogodi na Eke steeti ọ mụnwa so save Buhari mụnwa so kansụla si ka ọ dị na Google kansụla visit ye na mfụlụ ebe egbulie asị nke anyị prove it. I recovered more before you chukwu nke m aka na Ilonzo nnekwu na-akpa afa m je bomb ka m bụ ụzọ kpụ. I recovered 9 bomb, 12 cartons of hand grenade, 12 crates of ammunition. Cartons. Recover anya. A consular visit present. recover and unlock or physical. Na gwa na kama n'ife. Na ebe President Takabia can recover them. Na 82 division. Okay. Nami Barak. Esim na bem ga ngenyu na akwụkwọ ọ dị na Google. I recovered it. Ife nji mee ya bụ na m fụrụ ofu mụ na ndị Igbo nna Onyido gwalụ m na m fụrụ na ga-egbu ndị Igbo niile kwụ na line. Igwe niile ga-eresivu ma ndị nnukwu mmadụ na president na-abịa na ga-egbu Buhari gbuo ndị Igbo niile. Ebe nsi wee nwee chekwa detention ọzọ ka ị na-anụ bụ ewesi m ka oge Buhari bịalụ n'eziokwu leta aka nsụrụ ya si na ọsọsọ mụnwa bụ Ifeanyị ka ọ ga-afụ mpịa fonu nkịta nọmba Buhari dị ya Adam akpọ Adam eje lụọ ọlụ chukwu ọlụ onye nwa ka ọ dị n'aka ọkwa na n'ife na-ekwu ọ cheta na ọmụnwa sevulie mana ọ ọ sị na ya ma abịa Anambra steeti nọọsụ m ka a ga-afụ Begori dị ndụ kịta YY Kure dị ndụ kịta Babangida dị ndụ kịta ya ihe a na-ekwu Akoji Fama dị ndụ police commissioner ọ fancha n'ọgbado ndụ kịta ọ sị na o nwere onye ọ ga-afụ n'ọsọ m ya na ọfọdụle si abụ onye nwụrụ anwụ chike ọfọdụle fa mee gịnị fa bịa oge fa ba fa lutelu maka ifi na mfọlụ ife a ọsai ọtụtụ gọọmenti na-ekpudo iru ndị na-eso emi bụ ndị n'iso gọvanọ alụ ọlụ unu eblemzi na ndị gọvanọ maka ife ụfọdụ ị ga-eche na gọvanọ ma oluri aka mụnwa fụrụ na ife ga-eme dee leta welu gaa etu a jee nye ọsai sifa biko ka kansụla visit na m ofukwalụ ebe egburu ndị mmadụ
mụnwa bụ state artist, mụnwa na-afụ mụnwa mere coat of arm ọnya ka ị ga-eji fụ nka etinye na the whole federation. Mụnwa na-eme sergeant at arm. Nsị abiko cancel anụ this visit ya ebe ndele ya copy to GOC, copy to police commissioner Anka, copy to Akoji. Can we copy of that letter up to now? Or letter ndega. Iga nke mbụ agụgo onye nya ịghọtago 84 nke ahụ kwuru copy to okwu agụ. The next infamable for Ogwa letter go say to a doctor letter. Owebari to governor. Doctor letter. Well ya yam niru. Soon now quali this all in the army. Work out. More ton sin office but that na self she has on ya say no can where if I'm for na mero Kaliama na gafu na president amabia oda akwụkwọ sisi welcome from government more no government house cabinet office na chọrọzi fokum na any government premises post na nke agodu na chọrọ efoze mana ebe o si jide fabo no more na handle all secret document for government more na eme ma stamp more nwe repromaster machine more nwe everything awote panel nya ụmụ ifo foda ba jeno dolo nwe mani olwe ka ha na-eneze anya ma egedege ma mkpọkịtị ndị ọbụla na-atụ egwu na-aga mbosi ni amị zochie ife mana why kure immediately na-elute na ọfịs m why kure bịa Akoji bịa signal fancha bịa momo was for kedu na leta fanweta say yes say cancel have you said can you prove it o nwere afia ndị Igbo Chukwu debele anyị nye anyị ife nọ na fanwa amaro the value o nwere afia na-akpọ okwue n'ọnụ nna kuzilu m kedu ebe o si mụta ya nyanwa na ojiba budolu ndị ọcha akpati interpreters ndị ọcha amala afia etu nsi kuzie maka ebube agụ okuzielu nya ọbụfa weta ya wee spread ya kpọbata ya ijila aka ya ikwue na nke a melụ nke a melụ nke a wee gwa wai kurefa jenu na barak unu jenu na ebe unu na-edebe ngwa egbe unu megịnị unu check ya ammunition onya ka ha je lulu ọ bụ na-ebupụsigo faje na airport na-ewepụ edebego nke ga-eji gbue ya ife afa na-eje eme parade kwa ụtụtụ na no ha na-eme rehearsal na ha edebesigo ụfọdụ only a week ka president bịa ọ ya bụ na fa ganụ n'ebe a fụ nke a gbalụchi ya azụ kedu solution ndị kịta ka m na-ekwu nkwukwa sisi tụọ m nga Igbo niile nọ n'ụwa ga-ekwupụrụ m Igbo ga-asị na nwaanyị a kwuru o nwere ihe na-ekwu n'ife jeka ime na the next mbụ fa gbalụ mụ kedu solution kedu ife a ga-eme nsifa jenu n'ebe a fa ebe a ọkwa ọ bụrụ na obodo oyibo ka ife me fe welu red tape wee cut na off that area wee welu mua
nke eji mo eme ya we mo maybe okoya we welo dust we welo ebe ndị mere ife azụ we je we welo we non well ife eji trace ife o magic kafa na eme ukwe pasụfe na mbụ eze nwanyị asị unu ga-aga libe m na mama nwe shrine unu fọ nya ewetago fa mmụọ ozi anya etresie fụ ndị mee gịnị mere ife ọ ka ha si wee jee wee zachata amụ place na fadị ga ndụ nke a bụ ife mere eme mụnwa dị ndụ I'm 75 now onye bụ na ha ewepụta ya were aja mụnwa gbalụ gaba ugbogo n'ike gaba na n'ike ruo mee gịnị ebe mụnwa bụ Ifeanyị golo anyị 1976 oge ochefu bịasị na nke m wee jee kpata ife akwue n'ọnụ ka m jesi na n'ike ọya ka ha na-abịa wee weli ya tinye etu a sifa n'ife nididebe bụ ka o wee mezue ọ bụrụ papa mama m ife ọbụla ịkụta n'aka nne kụta n'aka ekpe wetago isi etu a mazue ya kwuo ife ịchọ ikwusie etinye ife akwue n'ọnụ o nwere any incantation a na-eme na ya maka Chukwu etinyego data ife power o tinye amụọ anya ọkụ anwụrụ pụra ikuku apụra ebe onye ọbụla mere ife nọ ikuku akọnetigo etu a fonu si akọneti anyị ọgwụ ọnya kafa mme nsifa na within 24 hours na ha ga-afụ family an 11:45 mana 2 o'clock unu je jụọ history onye amị nke bụ ya bụ onye ga-agbagbu Buhari were egbe tinye onwe na n'isi etu a ka o tinyere egbe n'isi o tinyere onwe si na onye nwa ga-agbagbu Buhari gbagbuo onwe ife fada ebu ndị otu maka ndị otu ka jụ si na ọ dị mental na ọ dịrọ normal mana ife ani ka m welụlụ si etu a mee gịnị ya dati ntụ ka m welụlụ si etu a nyefa sifa nekwa ife je ka imen akoji baa n'ime ya gba mbọ baa n'ime ebe a mgbe esi bupụ egbe amọra ọ bụ na ọ baa ya jide ntụ a GOC waiwai kure ọ ka dị ndụ taa ewere m ya fena field oge ha na-amarọ maka mmesi ya na aja wee nalụzie ndị na-ele granọt na banana bụrụ n'isi na-eme ka a ga-asị na mbịa ikili ya kpọọ parade na parade ground ndị amị ọbụla asị na GOC na-enwere GOC parade ebe a ka ha nọ o wee gwafa na onwere ife na-emenụ na onwe ndị na-plan igbu head of state ofu onye wee wenye aka si GOC sir, if you give me some minutes I'll point all of us out. If ọ gwara ya bụ carry on at your own risk ọ tọnụ etu a tọnụ gaba mụwa bulu ife ni mana akwụgokwa onye na-ele banana na so ndị ọzọ fụrụ m onye ọbụla a na-aga achụrọzi mmadụ mbulie n'esofa Akoji abago n'ime already onye nke ji key ebe a dị amụrị nyawa nọ nyawa
fa kpochigie na onye nwa maka ya nsi fa na ọ mara onye n'isi. If you give me some minutes, I'll point all of us out. Ese tu agaba gabide rue setu amazu na wall. If I be femeleme mazu na wall ba ewatago nke ọba n'ime ihe na with hope na ọba oti azụ na nke ọzọ ọkwụba ewatago mo abona mfolia ọba gịnị me akoji jiri ntoni ya jide nke o jidere ya o mere ya ọ na-apịazi onwe na-apịa onwe ka ọ mehene mụwa bulu granọt na banana debe. Atagolo m ndị Igbo ahụfụ, atagolo m Naịjirịa ahụfụ. Ajụrọkwa m nwoke, ajụrọ m nwaanyị. Nke a move straight gaa na bunker nya n'azụ ebe ha gwuru onunu etu a gwusi onunu aja ha gwupụte hipwe this side aja hipwe fa gwuru onunu this side gwuo onunu this side pretend ya wee welụzie osisi wee debe n'etiti etu a afa kele ịga n'ebe a falue phase 2 wee down mee na ha na-eje toilet ya iweta iji confuse people mana mụwa bụ ife anyị risk ndụ m ga abanụrụ m ebe a mbụ enyonụrụ m fa nya iwetago not that my psych ngalue mee gịnị ife izi mkpụrụ bụ bọmbụ amarọ nnọọ bọmbụ mkwa kpọpụta 9 bomb kpọpụta grenade ya dị na crate kpọpụtasịa ọnya bụ na cancel visit fa gwara gọvanọ maka gọvanọ amarọ n'ọsai so oge Buhari n'ụlọ ife a ọ sị na ya chọrọ ịfụ ya ka m jụrụ ọ maka na mbụ onye Igbo ndị mmadụ ga-enụ ntị ka m kwuo ya I'm saying it maka apụtasị m sụọ n'oyibo ma ọsụọ ọ maka na mbụ onye Igbo Buhari wee ligolu kịta example ife niile ọ chịrị ọ chetara m for one day ọkwa ịghọta ife nkwu ajụrọ m ya ekwurọ m akọrọkwulu m mmadụ nke a ife niile a mesịrị Buhari wee sị na ya na-abịa n'ọsọ m ka ọ ga-afụ Sani n'ọsọ m ka ọ ga-afụ nke ọ sị n'ọsọ m ka ya ga-afụ ya na ndị niile yi dogoyaro na mmụọ ibie ọtụtụ ndị wai kwuru ekwugo m na fadịsị ndụ kịta wee sizi anụ m olute n'airport Buhari na-adịkwa stubborn ya n'ife ụfọdụ fa wee na-achọ ka ha bịaba nya ka ya eresive ya n'airport o nwere na onye agwa maka na ọsọsọ amị ma ọ sị na ya ma je gọvanọ na ama agwa gọvanọ n'ọsọ m ka ya ga-afụ ife na-ekwu bụ ndị Igbo verify ya ndị dị ndụ fa jụọ ma ọ bụ eziokwu ma ọ bụ asị mgbe ọ bịa fe ọ fụchazili ọka okene iko no na old government lodge ka ọ nọ n'ọsị na ya ma aba government house maka ife o ji mee bụ nọọsụ mụnwa bịa mụnwa sụfa na mama eje una na ọchị ya mụmụ bịa n'airport mụnwa sụfa na mama eje already ndị mmadụ sị ọ maka nwaanyị
ịghọtago maka nwaanyị kedu nwaanyị maka ịmara ọ dị top secret kedu nwaanyị nwa ọ sị na ọ bụ na ya fụrụ n'airport na ya ma aga ekwu enukwu anyị mụwa si na mama eje ebe chikọfọdụle na mmụọ ibie ọkwa fọma attorney general ọ ebe fanwa na YY kure faji bịa yọbam si mụmụ biko na ọjụkwa na ya ma oles na abakwa plane nachi ya azụ wee etu fabute moto ka nsoro fana moto nsifa na mama eso enwe policy ifuna fugetu anno awara ya gafi na from year to year maka afụ maka na afụ ntagoro na moforo ife watago omemo nke unu na-eme nọdụ n'obu unu from year to year adama ejebe mmadụ adama abụ ụlọ bụ na kịta ọ fịala arụ na-efolomo na m galụ be mmadụ so oge fayọlụ m yọọ m wee bute moto basi mbanye na nkefa nkịta mme kee moto m bute bọs hayas maka na ana m alụ ife a m na-alụ ana m afọ nlụsị ọlụ mfụba ndị mmadụ na weta ya pipu bunye moto ya ndị oge a bụ itutisie ndị ụfọdụ na-eyiri uche so ebunye moto ọfụ ọ bụrụkwa tupu mbọ babunye moto ya mana asị m ọfịsịal ka isifanọ hayas ka m ga-ewe na ọ bụrụ ngaba ịlụ ọlụ anyị gaba decoration mbanye na moto ndị ọlụ m anọdụ na ahịa ka ngote moto ga na-ebukọta mụ na ha na ife Buhari si etu anọdụ moto kwụsị ọ bụrụ na ọ ga-echeta mụnwa si na moto na bọs litue ndị ọzọ ọ ga-abụ Peugeot bụ the highest moto a na-enye na civil servant mụnwa bụ nọ na level 14 mgba YY kure si ya na em gbalụnụ chukwu kelu mụ na unu ife Buhari mebụ osetu a na-eme anya si m mommy even though na if ọkwa 40 years ya 1982 etu ndị akarọ m nka ya osi m mommy osi n'ọchie litue ife izu ọma bụ osekpula anyị etu ndị Hausa si eme kpọbụ isi na anyị kpebe ekpele kpọbụ isi na anyị kpebe ekpele ndị niile nọ ọ nọkata mụnwa sikwa etu ame gịnị wee sekpula anyị n'akụkụ ya okpesi ekpele osetu a mee m aka jide m aka ya mụkunite ficha oche ebe ọ nọ si m nọdụ anyị mwesi ya na mama anọ ebe a ebidogodo argument nke begori melụ YY kure aka fasi m onye nyawa YY kure Major General kure shiftie nọdụ n'oche oche ndị ọ sị m nọdụ wee nọdụ anyị ọba ji ife ka mme nọdụ anyị keep we silent for some time wee n'anya wee fụ na gọvanọ na-eso etu a na ya na ndị SS na ha na-akwụgharị ya okirikiri maka na fa afụgonu evidence eziokwu mana ezochilu gọvanọ mana ọ ya nwa bụ chief security of the state
we si na onye afa na-esogharị onwerọkwanụ ọmarọ about it omelo ọfọdịle aka ọfọdịle weta file faji osimo kwa model to governor copy to GOC commissioner nsia biko onye isi no side dokalia na governor afụrụ ya no side dokalia o wee nye ọda maka anyị bụ ndị Igbo ifeje ka ime ndị Igbo ka nna ha ekwu malụ nọ 1958 ọkọmọkwụrụ on 26th ka papa mama m gwalụ m maka 2020 the next thing bụ fa dulo side sia ya ka ya nwa nabazi ọmụwa yotulie ọsị si ajie government house maka oge fa nọ n'ọbịa fa mebezi ọsịsọ ka enwe obere reception ọnya bụ nọọsụ na ya mee na ọ bụ na ya ga-eje na nga anọ ọnya bụ na eso mfa nọdụ ọna nya ọga government house mana enwe m policy adameli anụ adameli azụ nya ndụm wee ka ọ dị anyị nnọdụ n'ife fụkarịa tụmadụ ndị kịta ga-anyakọla ife n'ukwu si na fa bụ jelo na fa na popu na-eri nri ya mfụkarịa m nwesịrị etu a mee fa na aga m ekwudezi ya wasị na ya eme gịnị ya na o etu mụ na ya o nye m nọmba eji m nọmba ya ọ ga na-egekwa ntị onwe n'itinụ melụnụ mụmụ kpọọ ya wee kwurefa Babangida fa nche niile gbadatalụ maka that ife abomination fa bịa na nke m mụ na ha nọdụ maka fa nugo na mmadụ eje na be mmadụ enwere okwu m shrine m bụ dị mi ọntụ nyipụ afema kịta ruo n'isi onwere ebe aka m ọgwụ ọ bụrụ ring onwere ọnya bụ mụ na ha nọdụ na-eme meeting wee sị m maka ndị civil servant na ọsa ya bụrụgo nnukwu mmadụ ka ihe ga-esi su ọsa ya ozugbo etu a o wee tụrụ ọsa ya tụga Afikpo wee si Buhari na fa emego gịnị na-achụ gị ndụke ya bụli ya bụzi all and all ife ọzọ fama bụ fa wee shiru Sodom nya nke anya nwa nabara edimotu em from level 14 to 12 kedu ife eji edimotu em because ebe a sị anyị na-eme meeting na-eme je weta akwụkwọ peace na-eme meeting ife ọzọ bụ ịma ọ na-abịa m abịa ife ọzọ bụ ewe welu on 30th of May 1995 wee sị m ya anyị nọ wee sị fa ka esi eme meeting anyị na-eme security meeting I was there no anọ nya ka ezi unu nwa si na-akwadebezi ime another coup ọ ga-ife afịabago ndị mmadụ arụ ife afịabago nya na ịdị abụ ọ ga-aka ndị Hausa faji plana ka ọ bụrụ ndị ihe na-achịba Muslim ụnara n'ihe na-ekwu nwesị ya na mfụlụ ebe unu melụ ku
n'iwu bụ na ọ ga-adịle na ga-emelele ya na 27th of August, even for na May. Now from 25th ka fa ga-eji wee hatch bịa. Onye no se mụwa ọ bụ na mụ onwe ife ọ bụ na mfọ mụ ọgwụ ya. Aji femme wee lue tata na-ajụ Nigeria na-ajụ ụwa bụ na mosia kezi ka nsi fọ na ga-eme coup ana na ifolo nya na ịmasị na ịmarụ na a ga-eme coup ke ka nsi fọ na ga-eme coup na ị ga-arapụ Nigeria na 18th to 19th ijebe ụdị fọ na-apụ ijebe na-ejekọ Saudi or na-ejelu nka the next symbol 27th na ga-emelili coup ịma ife ọgwụ afa una ma ife ọgwụ afa on sifa that they should that I talk too much ife ọgwụ alụ mụnwa bụ mmadụ that I talk too much that they should lock me up. Buhari kwuru ya. Onye bụ na lock ewe kpụrụ mkpochie na 82 days. And they were direct. Welu echi ana m nke m bụ na m ga-agwa mmadụ direct. Ọ bụ na m ekwuro nwebe problem. Mana after ka emesizi coup wepịa, kedu ihe ya nwa gwakwa na ya? After eme coup wepụ ya, ọkwafa nyere ya ọlụ. Enyere ya ọ ga-ewepụrụ ya wepụsị anya ndị ni because na mụ na ha nwakwu tupu m ji si mụ abụ ife anyị ji si na detention pụta mana onwe ife unu ga-amụta ọkwa m kụziri ya na New Year ya 31st night m ọ na-ekwo ekwo ọkwa gị unu pelu mpe unu jee agụ unu jee mmiri jee ife unu nọtere aka na-egwuri egwu unu na-anụ na-eme gịnị machi ata ma ọ machi ọmụ onye machi anya ndị nke si na ha na-aka ụka nya ha si nọ dị fetish nna anyị fa anya example oge ha dum na-aga etu a na-aga mụ na YY kwuru na ọ bụrụ nọ ndị obele na onye abịa sị mmami nso etu a machie ọmụ ya nkwụ a na-adị ka flawa na-adị ka nkwụ mmachie ya si Chukwu mmadụ ama egbu m na mbịala elu ife Chukwu zitere mmachie ọkwụrụ na-ene m machigide machie ya 7 ya kwuo different things 7 ewedulu mba ebe nọ fenyerkwa m nsogbu maka ha adam eli ife cabin biscuit tea ya ifene si aka na-ete until na femeku oge ha sizi mmụpụta nsifa no asị m ndị Igbo nwe na uche nsifa no n'unu ga-assign lomo n'unu ga-hand the government over without bloodshed ọ ife Chukwu wepụtalụ m ka nlụa na-atago m afọ Hasanile ọ etufa si wee ande asimomo no ka mụnwa ka nnachi ya zie azụ n'ọlụ oyibo nsifa na madeje onye bụ na ha sainụlụ ọkwụlọtọ ya fa sainụlụ ya na ha ga-ahand gọọmenti without bloodshed fa sainụlụ mụ 22 Savage Crescent ebe m bi
ha bịara esi m nọ ka m welu esifa nọ unu jee n'Enugu I'm not sure na mmadụ ebilu gị eri eti a ya nji wepụ ya ka m welu ka ha kwu esifa nọ na m ga-eje ebe ngolo anyị ghọtago o ebe ha si wee sign na delu m ifo na 27th of August. That's the ebunye cement na Benue cement. That ebunye cement na Nkalago. E ga-ebute 1,500 bags of cement. 1,500 bags of cement from Nkalago. The sign on the abo. Babangida they aware. Yeah, and the take is all over. Why kure? Nyawa sign on ya. Ye to sign with me. Unuga enwe ike. Weta akwụkwọ dị na table. Oya ka as sign o say. Mwe putaba. Ofa ditelo ndị army maintenance. Awabi alubadu no. Ewelu alomo. Ebe nje wee nọrụzi n'Enugu. Ịghọta gị? Afọ ntalụ ndị Igbo na ije kọbịa ka m galụ ayọrọ mfa nya o nwerozi no ndị army maintenance cement ewelụba lụsịa mbanye my clinic ewe kee steeti onye bụ ebe nsi malụ na-ege eke steeti wee fight ba ka ndị Igbo mee gịnị ka ayaleza Anambra steeti anabam n'otu foolish goat onye na-eme anyị wee rue taa ezinụlọ ị ga-afụ onwere onye ga-ekweta ife ibie kama obuli ife ọzọ n'obi wee onye bụ akịka nkọrọ unu maka ihe dị kọsị anya onye melụ nji nwee ebe a bụ YY Kure na Babangida maka Babangida bụ Chief of Army Staff Organ Recovery and Mission ewee sị na Babangida na ọ ga-abịa oge ọ chịbara Anambra steeti ebe a ọ ga-amụwasịgo na mama alụzi ọlụ oyibo na-afụ ndị mmadụ na klinik m Babangida sị na ya ma abịa Anambra steeti ma ọ bụ na mụnwa mere ogene ife a bụ ife dị na history ndị Igbo abịa yọba m Igwe ose agụna akpọ ya eze nwa akpọ ya people that matters bịa yọọ m ọ ga-eze ife nọ ọ ga-akafa ji si m ebe ọ bụ na mbọ ya Anambra that I should think home ọ mụ ka eji nwee think home philosophy onye a bụ na ọmụ bụ onye izi fa wee gwa ha si na ndụ nwaanyị a nwee ka ọ dị n'ebe ha nwa jegoro ọ n'akụkụ Meka onye ebe ha nyochagoro m na nna na m nwere ife a na-akpọ invisible soldiers polisi egbe adada afụ anya okwu unu bịara ọkọma ya kwụrụ gwa unu na geeti ma na-eme gịnị na-enye oye ịma amụla kpaa mmadụ ekwu okwu ụfọdụ masị emesịa fechi ya azụ bịa ebe gịnị ọkụ ya Ewa biko na-ada na anịnụ na-ayọ biko emetụrụ ya aka ya example o bido ọ na-emebu m mana ọ ga-efanwa bịa wee sisi ga-enyekwa m anị simekeshọn ụzọ gala ebe ga-enye m onye abụ na ụzọ gala etu a Flora Ilonzo drive ụzọ ga n'azụ ụzọ ga n'etu a ụzọ ga n'etu a ewenyebe m nyesịa wee sifa na m nwere ebe m nwere anyị asị na a ga-adọbụle onye abụ na-enyere m wee si ebe a wee gbadaruo na briji ka m wee nwee ebe m ga-akwụ
osisi enye m mụa kwelu mbịa asị m ralụ di side na side ụlọ ụka m warala ebe a ọ etu unu si fụ ebe a nọdụ ya nkwụba osisi a ka nkụ ndị amị bịa na-esi Enugu na-abịa na-alụlụ m ụlọ fa na-anọ na mọfti ndị ọka ọ ga-amarọ nọ ndị amị fananya si n'ọkwa ofu nwaanyị nwa ịghọtaghị nọ nwaanyị nwa ịghọtago ụfọdụ nnuzie bata ndị amị eme gịnị ebulufa agagide lue 82 div esefa picture fa sign na etisiefa fabia ha nwa ama ekwe ya bụ ife na-agwa ndị Igbo fa ma agwa ndị befa na-ekwe ife afọ ndị ọzọ alalụ ndị ọzọ bịa ọmụwa bụ Ifeanyị Chukwu nke m akọ na m na-achọ udo ndụa kedu ndị nwe ebe a enyelụ m asị na ifite ọka akọni ọkụ ya kedu ụmụfa a ga-enye m ebe a ma fe nwerezi ebe fa nọ nye ike fe nwesịa asị m na gọọmenti ewelugo na owelụlụ ebe niile ọmụnwa nyere fa scholarship ọ bụrụ na m nwenarịsịrị ụwa niile ndị nọlụ 17 years ndị nọtele aka na amụrụ nwa ndị nwee problem ọ ga-ife dị mma fa weta m ife nwelụ onye bụ na m zụrụ fa o nwelụ nwa bụ eze shilu fada nya oso keta oke ọtụtụ n'ime ha wee nyefe scholarship nyefe ego fasi na ife ga-eji mee ewu a